Ụmụ nwaanyị ha so mana ọ ka jido nkịta anyị aka include ụmụ ahụ na-abịakwa enwe space for them. Ensure anyị ibe anyị emekwu pigeon ụmụ ihe ndị ọzọ socha abịabịa anyị na-akpọ na aka na-eme expand obere obere. How do you know about Batara bụ sisi nwamba onye nke m. Ebe ọ nọ? Oke batawa anyị chara ọkịta ma igwe sef ebe a na batawa sa. Batawa batawa ma igwe na anyị chara ebe a sef igwe ilo anyị chara ebe a. Chiabi ọ na-echeje. Sisi. Chinedu Uchenna. Ofuru Emeka. Sisi. Sisi. Na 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 me tolu. Don't you see my attire? Maka ndị jere holidays n'Enugwu ama ka eji ekwe ọkanga. Yes, sir. The three-star general. Yes. Biko, ụmụaka nọ na canopy atụpụrụ ala. A ga-etupu a na-ekiri mma. And the canopy a bụ maka ndị dignitaries na ịgba. And the camera bụ exclusively for government officials. Biko, ndị a nọ n'ebe ndị igwe na deputy accountant general, obere ụmụaka kwụrụ ọtọ kiriwe mma. Ọ bụrụ na a na-eme testi, eme ya testi. The Enugu State House of Assembly. Incidentally, is the House Committee Chairman on the Public Account and Anti-Corruption. Ego ga-ekwu okwu ebe a. Hey! Kwuo. Anyị asị ya ka isi. Anyị na-anabata mmiri na-ezo n'ọkọchị. Bioman, Honorable. Ọgụ Wude. Uncle Wude. Yes, sir. The House Committee on Nnọọ. PSP, Deputy Superintendent of Police, our son of the son, Deputy Superintendent of Police, a son of the son. Yes, sir. Andy. Yes. Ihe bụ ọdịnala ụfọdụ ndị na-echi ọkụ na akara nke ehihie. The police of any kingdom. Yes, sir. Hey, yes. Honorable Iwabuchi Anago, receiving sponsor of this event. This is a convergence of thick and parts. That is at the arrival of His Royal Majesty, eldest, the ancient kingdom of Akebe Ubeze, His Royal Highness Igwe Raymond Chikodere Abra, Eze Buoha the third, na ndị Ubeze Excellency na. Yes, sir. Yes. Adaeze na-egbu efu. Ụlọ ndị eze dị n'ukwu adịghị mana mgbe ọka nke dara n'ala, ọtụ ya mụrụ gachara gachara etu ọ hụrụ. Ọ bụ ihe akebe obi ka anyị jee tara Igbo ka akebe ji emie ha cultural fiesta. It may cause you to know that I dey take second chance, I dey take second video. Anyị na-anọ at the forefront. Gọvanọ bụ ebe a, ọ mara na akebe ziri ihe eji nwoke eme a ga-akpachapụ nke anyị n'azụ ọ dịkwa na-ele bilo. Yeah, actually, that's the extension. Actually, the reason why people everybody is asking Albert, Albert Ododo, the right sender where they deserve to sit, please. That's the first of its kind. We're also trying to make sure that we don't go extinct. But I know not every community, every town are trying to borrow the leaf. Make sure that we continue to promote our culture. Okay? Culture is not, people believe that it's devilish. It's not true. It's just, like as I know, it's just a culture, something that showcases the tradition of Yes. the community. I know. Now, the arena is taking shape. Right, so everybody People is that trying to matters are trooping in. Yes. Any moment from now, we are going to declare the festival officially open. Enwe ndị kara atụsi anya ha, ọnwa ọbụla ha rutere anyị ga-eme ka unu mara. You can see the As you assembly. can see, you don't need to Ya bụ honorable That's why we're actually Thomas here. Mbalengu Nnadi. Being here is also part of With marketing the our press culture. team trying We don't want to market our to culture, we will not be express here. his village. So part of And media the is also display part is of there. marketing our And culture. I show you Seeing the one masquerades, more. seeing the Honorable people coming representing together, the Kano East and the is also part Kano of West. marketing the culture. The Federal House of What we are trying to say is that Representatives a lot of people need to is come on board. totally the All House of us need to come Chairman, on board. Committee on Even the Catholic Aviation. community, they also participate in the culture. You see them when you go to bigger restaurants, they have masquerades and all those things. It's part of culture. Yes, sir. We just arrived from the airport. It does We not are happen. talking of the Minister of Aviation. Just got so everybody Honorable Benago I know from here we take it. However, you are grateful already. We are going to take it to another level, and also part of it. Ibenago, please, we are waiting on you. Because to know Yes. speak Igbo, Get the color ready. As soon as we pray, then we so that make you also presentation of kola taking our nut. culture. While we wait for the arrival in Kano. Anyị bịara ebe ime bụ maka maka Biko, ọma, obodo anyị, maka obodo anyị. Ọ dị mkpa biko, ihe emume ọma anyị na-eme alụmọdụ na be anyị. arụma. Ọ dị mkpa, ọ bara oke uru. Anyị achọghị Ọ ga-enyere ndị anyị aka na-ebe na wee nọ ịkọwa ebe anyị outside ịkọwa ebe anyị arena. na-eje, maka ọ It bụrụ is na ị mara etu against our ebe ị memorandum na-eje, of ọ dị understanding. oke mkpa Please, that na anyị na anyị ọmọdé nọ nọ ebe a outside bata ime the maka ebe anyị arena. si, mara ebe anyị na-eje anọghị ha nụnwa. Ọkwa keke nke na-ege na-ege ọmọdé bịara ebe a bata n'ime arena. Biko, anyị ama agwa ma ihe anyị maara bụ edu ma ọrụ ka akebe ji eme ihe ha. Mee anyị ka niile biko ha bata n'ime ebe a na-eme ihe. Yes, anyị ka na-ekelekwe na-anabata wee hụ anyị. Honorable Thomas Andolim Nnadi. He just arrived all the way from airport in a company of the Honorable Minister for Aviation. A sị na anyị na-agụsikwa ya n'ikpe ogbumi, a na-arịrị ya aka. Ndị ichie nnọọ. Ozigbo ndụ, ozigbo nke izizi. The magic movie himself. Well, today we are here to witness Honorable Ifeanyi the cultural Nnamani. festival of Atapu community, Ndewo. Akebe in the Nkanu nation. I'm from Nike, who is the clan head of Nkanu land. We are here to support them to witness their cultural festival that is celebrated every 2nd of January of every year. We are here to support them as one of the culture of our tradition. Now, why do you, what makes the Igbo and the African man culture different from others? And why are you proud of your Igbo culture? Well, you can see by yourself, there's no differentiality. You can see it. When you see it, you can witness it. So Igbo culture is one of the culture of West Africa. And you can see the mode of operation, which is the culture of our people, and we are proud of it. So, can you greet the people in Igbo, you as in Igbo, and tell them to watch Focus Africa? Well, anyị ga-ata atụ ebe omenala ndị be anyị ka o si eme na Atapu community. Atapu bụ ofu obodo n'ime Nkanu land. Nkanu, anyị chọrọ ịnọ ndị Atapu. Akebe akebe. Ndị Akebe na ahụ ka a si eme omenala nta. Ọ bụrụ ka a si eme ka ndị Nkanu si eme, anyị na-aga tata. Thank you very much for your time. Igbo, ị na-azụ Igbo ndụ. Onye dị ahịa dị dị ọdụ. Dị ahịa dị ọdụ. Ayọ̀mọ́mọ́ oríire, ayọ̀mọ́mọ́ oríire, ayọ̀mọ́mọ́ oríire, ayọ̀mọ́mọ́ oríire. Executive Governor of Enugu State, yet no, Dr. Ifeanyi Chukwuagwayi, welcome to this. Biko anyị na-ekele aka na-achị Enugu State, ya bụ Right Honorable Ifeanyi Ugwuanyi, Doctor, for another edition of Enugu Cultural Fiesta, holding today the second day of January 2020. Anyị na-asị onye nnọọ. Excellency, thank you for identifying with us. Thank you for finding out time in God's again to grace this occasion, ably sponsored single-handedly by Right Honorable Iwabuchi Aniago, Honorable representing the Kano West in Enugu State House of Assembly. Anyị na-achị gọvanọ nnọọ. So because I anabata the Burus, because can we welcome you with laudable ovation? That is the Executive Governor of Enugu State, Right Honorable Dr. Ifeanyi Ugwuanyi Burus, people friendly Governor, Teachers League Governor. There is a handshake with the tick and tat of Nkanu West, the Transitional Committee Chairman of Nkanu West Local Government, the Honorable representing Nkanu East and Nkanu West, Honorable Nnaji. There's the Ike Nike Egbe Eji Eje Ogo, Honorable representing Nsukka East, Honorable Justice Edeonya, anyị na-asị onye nnọọ. These are the tit and tats of people that grace today's occasion. Welcoming His Excellency, Right Honorable Ifeanyi Ugwuanyi, nwoke kawa anyị mma. Yes, I'm taking governor n'aka ọzọ. Biko, mmadụ niile, ndị niile na-eme ihe, biko, should be getting ready. As soon as we declare the occasion officially open with the national anthem, then it's expected that mmadụ niile ga-esi n'ụlọ pụtawa maka na enwezi ọzọ anyị na-eme maka mmadụ na mbọ pịara ime ụlọ enweghị ya n'ụzọ onwe. Anyị na-anabata awamiabụ governor, onye ji ụzọ emere ndị Biko, steeti. As soon as national anthem is done, Igwe enye governor ọjị, onye enye governor ọjị, anyị ekpe ekpere, ozugbo e kpechara ekpere, ma agbawa. Yes. Anyị na-asị awa governor nnọọ. Ọ kwụkọtara ndị ọrụ ụgwọ, kwụkọta kwụọ ma 12 months, kwụkọta kwụọ ma 13. Anyị na-aka wepụtara 13. Anyị na-ekele the powerful youth leader of Nkanu West. Oji ụzọ. Yes. Anyị na-asị the youth leader, your presence is not negligence. It's very, very prominent. Anyị na-asị them now. Anyị na-ekelekwe the admin, ya bụ onye eze. Onye eze, thank you for the divine with us. You can see the governor chatting with Ikemba. Yes, anyị na-asị ya now. Anyị na-ekelekwe Comrade Paul Ewu. Anyị na-ekelekwe one time executive assistant to His Excellency. Ya bụ otu ebe anyị na-ekele gị. You are having a handshake with Excellency. Ọ dị easy. Ọ bụrụ na His Excellency mechie. Yes, biko, ma get ready. Biko, as soon as the prayer is done, ma niile apụtara. Yes, anyị na-anabatakwa the stomach infrastructure chairman often Omoru. Take the national anthem, and it's expected that many ebe ọ bụ na His Excellency ewugoro ọsọ afọ ga-azị kwata. Yes, Your Excellency, ebiko, ego tupu oge maka mmadụrọzi Eyi one of Ataku Kingdom, alongside with His Royal Highness Igwe Raymond Chikodiragwa, in a company of their Ubeses, with His Royal Highness Igwe Moses. Yes, one, two of Ama, with His Royal Highness Igwe Ale. Igwe Chris Okafor, Crescent Okafor of Ozara Kingdom. Anyị na-asị ya nnọọ. Ha ka isi ya. Yes. Ha na-ekele His Excellency. Iji gosi na ha nabatara ya, na ọ dị izi. Excellency, it is our honor, Lord, mere anyị, ọ dị izi. Ndị ọrụ Igbo riri 13 months on the 18th of December after taking their normal salary on the 15th of December. Anyị na-share them now. Ọ dị izi. Yes. Igwe Crescent. To consolidate an agreement. Yes. Onye ọbụla ya elu. Chineke nke Enugu Steeti, Chineke nke Naijiria, anyị ekele gị. Anyị ekele gị. Ụmụ Akebe na-ekele gị. Ụmụ Enugu Steeti na-ekele gị. N'ihi anyị taa, anyị na-ekele n'isi gọvanọ anyị, onye maara obi ogwe. Chineke onye maara obi ndị igwe, onye maara obi ndị a na-emegbu, biko ọka ahụ nọchiri ya adịgbe nke na ọ ga-arụta ọzọ. Ọ gwara president ka anyị na-eme ya ya ọ gwara ọkwa m president ka anyị na-enye ya ọzọ imeriri ya. Ụmụ anyị, anyị ekele olu ndị na-anọchite anya na gọọmenti adịmaghị unu ọdọdụkwara nwoke, ọdọdụkwara nwaanyị. Enugu gara aga n'iru, Akebe gara aga n'iru, ndụ nwoke, ndụ nwaanyị. Biko Chineke ihe niile ga-ata ma nwa ahụhụ ihe ọbụla. Chineke gọzie ya. Ọ bụ ebe Chineke gọzie ya. Onye ọbụla na-arụ ọrụ, Chineke gọzie ya. Udo dị Enugu, udo dị Naịjirịa, udo dị Naịjirịa, udo dị Kano, udo dị Okinawa, aha Jizọs. Ijele aka ọkụ Yes. Ị na-ahụ na The Gurus. Yes, so Governor na-agagharị na-ekiri mmanwụ. Governor and his entourage na-agagharị na-ekiri mmanwụ. Yes, so Governor na-agagharị na-ekiri mmanwụ. Yes, na-abanye Governor na-ekiri. Yes. Watching masquerade, you will play the masquerade ball. Make sure that the governor is present time. Governor loves culture. Culture our pride. The rules, the rules. They are for 13 months na 18 December. Ọ̀pọ̀ anya. Apart from the basic salary, all the reason. Ojú ụzọ eme ọzọ n'Enugu Steeti. Ọchụ udo. Permanent secretary, federal capital. Anyị na-ese nnọọ. Ọchụ udo. Nnọọ. Emere aha. Emere Enweghị nna. Anyị na-asị gị nnọọ. Nwoke ọma. Echere ibe. Nnọọ. Yes, governor is doing the job. Appreciating people. Akewe kwenu. Akewe kwenu. Akewe kwenu. Akewe ugwu kwenu. Anyị na-anabata our speaker. Ekwulọ. Please. Ebe eji eje Abuja ike n'ike. Biko naanị ihe na anụ ụhọ, naanị na-esi n'ụlọ mpitere ya na anụ ụhọ. Anyị ma dị Afọ ga-egwu mkpara faịlụ ebidogo onye mmarụ na amazime. Biko ijere baa. Biko, Onye mmarụ ihe ọ dị na ya, ijere abaa n'ụlọ. Ọsọ, ọsọ ngwa, ụna, Ị na ya ọsọ ụna, our amiable governor. Ọsọ ụna. Na Nigeria. Yes. Ihe ọ hụrụ taa n'ụwa na ọ tụrụ ya n'eya ọgba ihu ejeghere ihu wee ya emere onwe ya ọgụ. Ị batara ime dịsa anyị na biko nye anyị egbe. Ọ bụ ebe dị na ebe niile na-ekwukwasị isi, ihe ọbụla ị nọ. Ọchụ udo. The people's governor. Anyị na-emebi ihe gbasara omenala. Omenala abụghị ịgọ mmụọ. Ọ bụrụ na enwezie ndị oche oche gburugburu ndị n'ike, ọ bụ akebe in the ranking. Ọ bụ akebe bụ the next oche oche. Abịa na Nkanu West, akebe bụ the oche oche. Ọ ga-ebie nwanne anyị nwoke Right Honorable Ilobuchi Aniagu ji wee sị na every second of every January to usher in the new year na anyị ga na-echeta ihe ahụ ihe anyị na ihe eji mara anyị. Ọ ga-abụ ihe niile Akebe juburu, ihe niile Nkanu West juburu, ihe niile Enugu Steeti juburu ji wee nọrọ ebe nwa a na-asị na nnọọ. Anyị na-ebere from aka na-achị mmadụ niile, nwoke chụrụ ndị ọrụ oyibo unu na-adị gba Christmas peacefully. I remember vividly na on the 18th na ụgbọ ọpụta, on 19th na ndị most bata. Ụka agbasa. Yes. Ekele kelere anyị our man, Right Honorable Ilabuchi Aniago. Eweziga Right Honorable, Amahamsa ya gara enwe mgbe ọgbakọ n'ụwa. Where is the other mic, please? That wireless. I think is on stage. Ya bụ anyị na-asị our man and our son, biko nwanyị kpazidoro mba echiche nọ. Governor, our choice, Ọchụudo, Ọchụudo nọ. Ọ bụ ebe eleta nọ n'ọgbọ. Ọ na-egosi eji mara Akebe. Yes, o. Tell me your friend, I will tell you who you are. You can see the admiration is here in the faces of the distinguished invitees. I can sight the past chairman of Benue happily, joyfully, in a relaxing. Yes, biko onye ọbụla ya ewe na stage. Sọsọ ọkanga ka anyị chọrọ ịhụ, biko onye ọbụla kpọmnyere anyị na stage, biko onye na-eme ngwa egwu nke o ji, onye ọbụla ya ewe na stage. Biko anyị chọrọ ka nna anyị kwatara na-enene anya na-ahụrụ ka ha ji eme. Ị na-ewu na the member representing Ọ bụ, yes, sir. Right Honorable Doctor Wamba, Wamba, thank you very much. Yes. Yes, Ọ sir. ga-ebe ndị ọkanga nọ kịta. Biko ọmụma anyị na-eje ekele governor with a wonderful performance. Ị na-ehụ na governor ọ dịrị uwe ya ka na bekiri ọ bụ ọdịbendị adịbendị ihe anyị ji karịa ibe anyị n'omenala. Ya bụ na anyị na-achọ Ọchụudo na-ewu. Ị na-ehụ na Ọchụudo na-ewere onwe ya ewubere otu aghụghọ. Our choice. Iwekwere ihe ọzọ anyị were n'ahụ ya. Anyị chọrọ ya nnọọ. Yes. Ọ bụ akụkọ eji kacha nwee ihe a ga-akụ IDP in terms of culture n'Enugu State. Ana m agwa aka anacha akebe ma obodo bịa. Adịla ọbụla ga-eperform, biko ihe ndị ka nwere kịta just a minute. Biko awụsa na arụ nkwadobe after awụ. Obodo niile ga-agba egwu ya na akpọlitezie ndị ọwụka ozugbo ozugbo wee ga-adị na chiri echi. Yes. Ị na-ewu na our illustrious son na odi na Biko dịka ndị ọkanya na-retire, you know that our brother and our friend just walked in to the governor of Anishagoru, ya bụ the Right Honorable Edward Ukachi, the Speaker of the Enugu State House of Assembly. Ọchịrị karịsịa tupu anyị na-asị gị nnọọ. Isia, anyị na-ekele in a special way the silent achiever, the man of God wants to empower people, the president, the late president, Methodist Church Nigeria. Yes. Sir Chiaka Oha, anyị na-asị ya nnọọ. Ya bụ anyị otu biko ọjọọ ọkanga, biko kanda. Ị na-ewu na our bosom friend, the chairman return, Enugu State Chapter, Zion Man, Honorable Chidebere Aniago. As soon as the Oba is over, ndị Awụsa a na-abịa, edo, ha ga-around like this by the time a ga-akpọpụta ndị omeche. Father, His Excellency went around in a company of his team players, people that understand his brief, people that understand the way he works and he does his things. Anyị na-asị ya nnọọ. Anyị na-ekele egbe eji ofe Abuja, ike n'ike, ọkpụrụ ọkarịsịa. Yes. Ndị na-etiri a na-eke etiri etiri, ma ndị Awụsa gasịa. Yes. Anyị na-ekele ike ọha, the transition chairman, the Kano West. Ife akpụrụ ife akpụ na-ebi ya, egosi oke ma, egosi oke efi, gosi oke nna. Anyị na-ekele the speaker, the voice of the voiceless, the Ezeke himself. Tell me your friend and tell your family. Anyị na-asị ya nnọọ. Anyị na-asị ya kwụsịa. Anyị na-ekele in a special way, the chairman, House Committee on anyị na-asị ya nnọọ. Ozugbo Ọbụla, Ozugbo Global, nnọọ. That is a right honorable Chinedu Nwamba, yes, the House Committee Chairman on Public Accounts and Corruption, AWNC, Honorable representing the Kano and Nsukka East, Honorable Nnọọ. Ọ bụ ebe ọzọ ihe nọ n'ọgbọ. 3 minutes, 3 minutes. Our brother and our member, Honorable Justice Oduanya, Oduanya na-asị nnọọ, onye nke anyị. Ọ bụ ebe ọzọ nọ n'ọgbọ. Ime ya nwoke. Ọsibọdụ. Ebe a representing Kano West. Awụka biko, onene ya na ahụ na ọgba eche. Ọrụ eche jikọ biko. Ndị awụka onuweje n'ụlọ. Honorable. Egbe a na-eje. Ebe a na-eje Abuja. Ihe na a na-eje ọ na-asaba. Yes. A na-eme ha mgbe niile. A na-eme ugboro n'ohu ahụ. Ihe baba anyị na honorable ịna-amụchi ana-egejidewe ya na-eche anya. Na ọ ga-adị mma na chebe okwukwe na anọ n'ebe ahụ adịchegote. Mekọta omenala ga-eme oge bụrụ onye ọbụla na-ahụ. Ya bụ na anyị na-asị ya na honorable ịna-amụchi ana-ege ya ete enyo. Anyị na-anabatakwa our amiable governor, the Lafasa of Enugu State, nwata Chukwu tere ude, nwata Chukwu dịkwa Enugu State mma, ọ ma bụrụ oke, oke oche Enugu State. Anyị na-asị nnọọ. Overall, overall, ọ̀nà òrùka ọ̀nà ọ̀gbọ̀n Biko, Collins, ebe comrade, nwata kacha, the chairman of the South East, anyị na-asị nnọọ. Yes. Nwanne anyị nwata kacha, Honorable Wetoku. Yes. The PA. culture in diversity. Biko, ihe. Igwurube one. The second. Yes, Ẹ̀yẹ́ wọ́n sí nà n'ọ̀bọ. Yes. Igwurube izizi. Ẹ̀yẹ́ wọ́n sí nà abata. Igwurube nke izizi. Yes. Biko. Yes. Onye máa na-eri ose biko na ihe agba ọsọ na-abịa. The Heritage Yes, o. The outside chairman Heritage and Global. I surrender you. Heritage Global. Infrastructure The public infrastructure. Igwurube nke izizi. Biko. Biko. Onye na-aba ala echekwara n'ebe ihe agba ọsọ nọ. Biko, ma a ga-asịkwa na ewere ihe aka ebe mmeri, anyị enwekwe nwa. Ndị a niile chi iPhone, biko bụ. Echekwara ihe agba ọsọ ebe a. Biko, onye na-efe tụrụ biko, be careful. Anyị na-ekene ọgaranya chọtala ịbịa. Biko shiwochoke ụzọ iti mmanwụ. Na ya na-ejighị ụzọ eti mmanwụ. Agboko yọta bịa nọ ndị wanyere ọbụla ahụbaghị n'ahịa. Ibe unu naanị ịbọ. Ekene m ibudo ha n'ụlọ ihe. Ana m ekele ọrụ gọvanọ ugwu ohi. Omewe ụlọ ihe na-eme ihe na-eme amagbu onwe ya na mma. N'ime n'isi ya kwe ndebe a ihe ndebe amagbu onwe ya na mma. Anyị jeka ebu ụzọ agụ ọrụ ekene Chukwu. Maka na Chukwu bi n'igwe kere anyanwụ na agbala na ihe dị n'ime ya. Keenu ya bụ ya bụ onye ọbụla dị mma shie. Eji m ọjị n'aka. Ejeka m eji ọjị ekule Chukwu. Chukwu kere anyanwụ na agbala na ihe dị n'ime ya. Chukwu ka ya ekene gị na ya ejiwo ike. Eze biko, leke ndị aka gbugbu ka anyị nọwa ihe gọzikọrọ ọbụla chee ha nka. Wee chekere anyị ndị Awụsa ndị Fulani ha gara anyị niile gbuo ụwa ntị ntị. Anyị rịọ onwe ewu wee chekere anyị ihe na-adakwa n'ugwu Awụsa wee natanakwanụ nkoloba anyị chaa chaa. Iruo na ọ jọrọ njọ shie shie. Chukwu ngọzi na-agọzi ọgaranya bụ ihe wa. Igwezi igwezi a na-eme amụta ụmụaka ọgaranya abụ ishowu. Chukwu obe adị oke ọpụta a na-enye nye mma chaa chaa. Chu nwata amụtakwala ọmụta une ya. Kubiko, Chukwu bi n'igwe jiri ala gọzikwa ebe onye ọbụla. Anyị ada na ụbịam onye ọbụla na-eriju onwe ya n'afọ. Ana m ekele ya bụ ike ọha, chairman mgbe Chimuchukwu okike. Ekele m ike ọha, ike ọha mmanwụ na-ekele ya, oyi ya eji ọkụ n'ụwa ihe maka ihe na-eme amagbu onwe ya na mma. Nwoke ndama na-ekenekwara gị. Ọmechekwa ya ekeleghị mgbe e mere eme mmanwụ. Ehukọ ya na-agọzi ụwa ọdọ ya naanị mma. Ahei! Ibe m nọ, njọ m, ajụjụwa ntị, chi m ụbọchị. Edward ụbọchị anyị ma na ịnọwa ihe na-ana m ịga na-abịa ọgbacha na malụ mgbe e mere eme kwuo na ike ọha, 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 kwuo na ike ọha. Ekwu ugboro, ekwu ugboro, okwu ugboro, okwu ugboro, ike ọha, ike ọha. Gọvanọ ugwu anyị gbadike, anyị na-ekelekwe gị. Anyị maara ndị mere eme Amaara m mgbe e mere eme ya bụ maka Ike n'ike nnọọ, oseke nnọọ, anyị na-asị onye ọbụla nnọọ, ndị igwe anyị etiti olu. Thank